Chigwu ka anyị na-agwala agwa na-egwe anyị agwabago na Chigwu bụ odogwu n'ebe anyị nọ. Ana m na m ndị ụwa nwere ọgwa n'ebe ọ bụ. Ana m onye na-ebi ndụ ya na-eze ekwe n'isi ya, ụwa jọgburu onwe ya na njọ. Mụ bụ nya bụ ebe m na-agwaba ndị mmụ ebe anyị, onye na-ebi ndụ ya na-eze ekwe n'isi ya, ụwa mesịrị jabụlụ isi ya gwụ. Ana m na m ndị ụwa nwere iwe ọ bụ. Kata ma mmara kọwa na arụ jedele ya n'ebe obi. Maka na onye egwusi arụ jedele ya n'ụwa ebi abụlibe juli arụ apụta mkpejechele gechele na ụlọ. Nwanne ịgba mụ na ndị aga nwoji gbaka ndị aga ji ekponya ma ewu ndụ. Okeke chale arọ nya amụtala n'ibi ya. Nwanne m ndị aga ekwere ewu na ngwa. Wele kponya ma ewu nna ndị mbụla ebu n'ụgbọlụ na ibe mana. Na mụ mebụrụ bụ na ndị aga apegbulu onwe ya n'aka o ji tinye ndị m ebe anyị na nne. Daga nwa obele odumodu nwokwu na ana n'ọnụ ya na. Ọ ba na ajụ ma darịgo mụ n'ụwa n'ihe bulitekwa ibu. Na mụ na ọnwa arụ nwa arụ ya ọra nwe nnenne. Nwanne ya bụ ebe nna ka mma gwa ndị m ebe anyị ana mụ anyị batago kama olugo oge eji etu nna m ndị eke nnekwute ụbọchị. Mụ bụ nna m ndị mba chọọ ka m pụtala ịba nwebela mma. Ọ ịgba mụ ịgba nwa bụ ịgba mụ na eze bile ịgba n'ụgọ bandị egwu eme oche iri oji. Eze bilo ngị sị nna m ndị anyị ya eje na igwe. Ọ ịgbago ka mụ na na-eme nwanne eme. Eze bilo dịka onye ekwu hụkwana mụ n'egwu mụ. Gbanwe aka eze bilo jelu onye ma oche mbụ. Ma ọ lụrụ tebụl bugotelu onye egwu. Ma mma egwu ọ ịgba mụ na kendo nne m ogolo onye bụrụ ụzọ nwee mmanwụ. Kendo elote nwoke obi araba mmiri araba. Nwanne m nna m dị ogolo kene m sa m nne gị n'ebe ọ nọ. Kendo iwe ọ na-ewe anyị n'ụwa maka iwe bụ agalị. Ọkọlọbịa niile anyị na-eto eto n'ụwa na anyị eto vesigoli ya ma kwuo na ọ bụ ọrụlụ nwe. Ọkọlọbịa ego ọ na-ekwere okwe n'otu chaa. Nganga nwasa na mụ bụ na ndị achọghọ ka ebe hụtaba n'ama. Oikolorika marika na agbara ọsọ ma Sọnde abụrụdogo paka. Koya ọzọ ma ụdọ ji tu oge abụghọzikwa na. Mịara Sọnde tọtala n'ibebe. Ma mmeje ka nlọta eji ekwu ile m na enwe ojii bụ maka mụ ya na-adị na mma dị. Ọ bụ mbụ mma ndị na-eme ọgba eme n'ebe ebe nọ. Bụ maka abịa mma egwu ụdị o ji edele m n'egwu m. Sọnde mebụrụ anyị na-eme ọgbọ nwanne chi na-edu nwatakịrị mọ ya ka mụ bụ mana ọkwụ na-esi n'owu anyanwụ jele ije. Ma nlozo ọ bụ ọgwụ ọtọ ele ile nwe oji nwe. Na-aba Nnamdị na-aza n'ụwa na-eme m n'ime obu dogwu eme mba olubo manwụ ojii nwanne m Nnamdị n'ụwa na-ebu n'owu a n'eli melozo ka lọta ndị mma ịba ndị melimive egwu kama n'ibe eji eti egwu pegbulu onwe ya ikenga dike n'ibe na-ekere ime mmanwụ maọbụ ịgba gị bụ atụmụtalị mmanwụ n'eli chudube tie ego aka na akpa nwere ọgwụ akpa ego onye Nnamdị mụ ji ejebezie na igwe nwanne m ebe anyị rọchiwu nna m nwa akọnuche ọmaji nwoche mụlọke nwa n'ebe ọ nọ mebụrụ bụ Pita aka o ji meli ọkpala mụnne tọtali Sọnde nwanne Sọnde tọ ịwanye rọchikwu nwa amalị mkpụrụ gbaa mbọ wiri igwe anya nwanne nne m oge telọwa tụlụ ji lachawa gba aka anyị nọ n'ime ebe anyị odogwu n'eli nwanne si pụ oke nwa si bụ nwanne gị na-eti mkpalarụ ga ma gbalị mere m n'obu oge ndị gwabazi bụ ka m tiele ndị m ebe anyị egwu n'ọjụrụ ogbe gbara gbara nwanne m si bụ oke nwa n'ebe ọ nọ belu oge ndị na-esi bụ nne m nwebelava nwoke nwanne m karọ nya mụtala akwụ nwere oge nwata kele mmụọ nwanne m si bụ na anyị ya ayọ dịgo ochiwu nwanne nwanne nwata kele mmụọ akarama dịka nge emebikwanne ka anyị gaba ije. Akarama oge ndị isi ibe emebikwana ka mgba mbọ tinyekwu ọkpa maọbụ na-eji aka atọtalịa n'ụlọ ibebe ndadiko nje adabidokwana m onu na isi onye aka chila vechia m n'ebe nnọ ma igwe aka Legọs ibe nwanne ya ọnwụlọ ọkụkọ onwe ya mụ n'aka kpolu ji sochie nye n'ebe ọ nọ nye wolu judu nwa na kpụlọ gba mbọ ọchị ya mụ ji mbụ mụ igwe akara ga-ekene bọọlụ nwanne ya ọnwụlọ ọkụkọ onwe ya mụ n'aka mgba ji sochie nye na ndị kpoli ya na ọdịnihu anyị lili iwu Nnamdị ogwe nwere ogwe n'ihe o mere ha ibe ma na mụ mma agwụgwa n'egwu iwu gbanwe aka Judu ji kpụnya m ewu ndụ ikeli ọja dị ọrọ nya kpụnyalị nya mana o kwerie na ngwa mana ikelisele m ebe anyị naanị belu oge ọ dị karịa ụdojolu gwa nwanne nwa abụọ na anyị tụọ onye akpọli otu mokomoko ọkpụlụ ebu n'ụgbalị nza bụ na mụ n'aka mụ mkpụrụ na ana ụlọ n'ọbụ n'ebe ebe ọ nọ ọkalị ọkawo ma na-egwe ọkpụlụ ebu n'ụgbalị nza akpụnya mụ n'aka ume na-eme bụrụba n'ịcha na-eme nya bụ ọgba eme nwanne nya bụ ebe m na-eti egwu mgbe ọsọ ejela ọkwa m ozu karịa Chudi nwanze egwu olikpo Chudi gbula ebu n'ụgbalị nza akpụnya mụ n'aka mana o kwere nya na ngwa na mụ nya bụ iwe meletụ mụ n'anya mbededigolu n'ọbụ n'ebe ebe nna ọtịrịka egwu ọkarachi uji egwu anyị agba ọsọ lọnsịn anyị agba ọsọ na ibe arọ nya mụlịa mụ ogwu obodo nwanne ya vabili na mụ onye bụ ugwu obodo kpụnya m ewu mkpụrụ na emesịrị nwanne ya lọsịrị kpụnya m ewu ndụ ọdịnihu ebe a mere ka ngawa Nnamdị ogwe nwere ogwe n'egwusi mbere ire anya na mụ ọgba abalị n'egwu nwasọmụrị Nnamdị achọghọ ka mbanya n'ime egwu ka ibulu na uche ka ngabazie na mmeje a na-akwụ ọbe nwasa ilusi eke na ọja dị nwanne gị n'ebe ọ nọ maọbụ ọja dị na anya bụ uko ma tugbuga n'uke enyi mbụ ọja dị gwale nna na-echi amụ n'aka gbabate mụ na ebe anyị kọsịa n'ụdị ndị ije nnabụ ije ọgbawale na mmeje ka njerigo na ibe chiezile m na-enwe oji na chiezile m na tinyela anyị nnekwute mkpa mmụlụ ya oge chieze na-achọ m egwu na mụ ile mụ na oleme arọnya mụtalị mmanwụ n'eli na mụ chiezile m na ebe ezie m egwu mgbalije ebe ọ nọ O toro aka Chiezie dụọrọ n'ịmụ nọ ibi ekpola agha na abọchi amụ n'aka n'ovu mbọ mkpoli ya egwụlụ iwe akaliri obi egwu bụ anya isi ọdọrị n'ebe ọ na-ala ụla n'ụwa chile na nechagwu mụ n'aka ọ dị akwa n'owu ọbọlụ mkpologwụlụ. Chieze agbụrịde gị ọ na-abụ ọgbaga ma anya ngwa Sọnde nwanne ya bụ ma nwa ojii ka nna amalị m n'itulu ezuhuterekwe n'ọnya mma sị m na ndị mma kpalị na akpalị oge dị gwasịa m ibe nwe iwe wee karịa m karịa egwu nna m ndị mbakwudigolu. Chiezi adọrịgo n'ịmụ na ibie oge nna eti nnekwute egwu. Chiezi atọgọlụ na anwụ ji alụla n'ụwa atọnya mụ n'aka. Bele Chidozie nwee ju m isi gbọm maka na onye tala ahụ n'ụwa ya lalịla ụla ma ọ bụ ile mụ na ole marọ nya mụtalị mmanwụ bụlava. Chiezi abọsigo mụ na anwụ mkpụrụ kaloji awụ oyi kponye mụ n'aka ma oge nna agwa gị iwe nwe na ụgwụlụ na-eko balịbalị. Bele Chidozie nwee ju m isi ibe adị ọzọ n'ebe obi. Chidozie ọ sị mụ bụ Nnamdị mụ ji ebike gwuo ụlọ mbike mụ bụ Nnamdị bikelie nwere ilu ụta. Chidube ikenga dike ibe na-ekere ime mma egwuru m n'ojọba ya na Nnamdị ka Chidube ji n'alụ ụlọ ọnwa ịgba n'oge bụ atọ kpụnyalị m ewu ndụ nwanne m ebe anyị rọchigwu ekene ekene ndị mmeli ibe na mma bịa anamụ iwe egwu nwee ka mụ banya n'ime ya tupu nwere gaa na iru na onwere ibe njọluchigwu onu gwakọba mbọ mere mụnye mana o merie mana marọ nya ikpe o nwere ibe njọluchigwu n'ụwa ka ọ jee mee oge ndị ya ọchịwu kele ụwa debele m nna m n'ụwa ka ọ gbaa mbọ dị ogologo ndụ maka na ọ naanị ike egwu anyị esi ọwali nwere tinye ọkpa ya bụ na arụ na iji na-agba ụkpọta n'ụwa anyị nọ n'ime ya ọ bụ nya ka egwu anyị ya atagharị anyị atagharị anyị ekwetekwe n'ihe ọ na mụ ududadasị ọ na-agọ ochikula ọgba nke mụlụ na ndị menye dị ọkpala gwagọla ya na mana ọ yara ya bụla onye nwụla anwụ ma ọ bụ ibe m ji akwa akwa na na ndị ịgba mbọ ọkwa sie nye ike maka gịnị nna anyị elirozi ibe nwata atakwalị na-abụ yo nga nwanne Nnamdị ekene dịle gị n'ebe ọ dị dịka ibe m ndị anyị ncha na-etinye abụ egwu ka ngadigo na iru na o nwere ibe m na-agwa ọ na-ara mma na-eme n'ebe ọ nọ odogwu mma na-eme anyị ọnụ nwa ọ nara itobe egolu ibe aba na-achụ nwanne ya achụ odogwu n'ili nwanne m ọ nara ọ daba na ike ọ nara nke mbịala nwa abụ mgba ibe agụ anya dị ntị edi ọnụ ọra nke mbịala nwa abụ mgba ibe agụ ọnụ ọra nara dịka ọ gbaziela ime obodo ndị nna m anya nwanne m ọ nara bụ onye nne m lụ mụọ bụ akalị ya ma ọ bụ ọnwa ajọ ibe bịara ebe apụtala ebe ama ọ daa na ike ọ nara gị na ọka ahụ na-eme nwanne eme ọka ahụ dị maka gị na na-eme nwanne na igwu na mgbagwọ nara nne m na ọka ahụ ọja n'aka ọka ahụ etobe egoribe eji eje mba n'ụwa nọrọ igwu na n'ebe ọ nọ na mụ nke meli nwe na ọ tụrụ m n'anya iwe akalịga ọ nara melie m n'egwu m na mụ nwanne m ọ nara ma na-eme anyị ọnụ ọ daa n'ike ọ nara ekwere ka anya nwee bụ ntị n'ụwa ka ibulu na uche mgbarike ọ nara nne m udeze Tanzania ọrọ nya nwetara kpegili sị mụ na ndị mụ ji agaba na iru ma ọ bụ anaka ọ nara aka na-emelili ibe nara sị mụ na ndị na nye kere ọgwa bịa ọ karịga ọja gaghị ọgwụlọ ọkụkọ nwụnya mụ n'aka nwela akpa ego ise nwetala onye egwu jagaghị nwa nọ n'elu n'ụwa chụ ibe bụ agalị Jaga egwu na-atụ m ụtọ agale nna m jaga ya ekene dịkwala unu. Nye bụ nyaba ebe nna ọdọ iru n'egwu betilide egwu dị ọkala ndị ncha na-eme nya bụ iwe egwu. Ọ bụ nwa egbu n'ọnya tinyere aka na akpa nwere akpa ego ise nye nọ na ndị mụ ga-abalị ya na iru. Rafelu ozu uche na mụ ka nje nata na mụ ndị bịala ije uwe wewe n'ele iwo ka m bịa mgbarịkọ nara ọ daba na ike nara tinye aka na akpa were ọgwụ abịa ego na bụ onye mụ n'ebe nje. Ndị ọla mme ka m nwere na-ata na nke enye n'oboro n'oboro dabasị ya na ma ọnwụ ma ọ na-ara na-agba ike ji n'ezi ọnwụ ma ama bụrụ m ka ọ dị besi enyi ike karịa onye ga-aghele ọnụ meji enye na ike kwudigolu ọnwụ ma tinye aka na akpa njele mụ ọla mme nwela akpa egili nye nna m ndị m ji isi enyi ike n'ebe nje njele narị otu oge aka o si meli ibe na mma egwu onye gwere nwamba na-egbe mụ ọla mme onye gwere na onye ya ebi n'ezi n'ụwa a ga-enwe ibe o ji ebu ụgwụlụ onye gwere si m na m ndị na ọwasịrị awasị enye ike ọ na-aka onye gara mụ ọla m onye gwere gbachi isi ya bụrụ ọgụ ya bụrụ mgba o nwere ibe ọ na-eme n'ebe ọ nọ ma oluzi ya na-ekene sọnde ụdala eme ọla mme araba ndị achara eme ọgba eme merọ nya atọ na-eji ike nwanne n'ebe ọ nọ ụdala araba nwa melibe emesie nye ike ọnwụ egbugo ụdala ọbụla onye nwụla sọnde gbulu egwu na ọkpụnya mụ n'aka mbọsa nọ na mụ ọla mme sọnde keneli m obi ọra na ikpeli m ikpeni ọ bụrụ aka anyị jere ibi ihe gwara agbụla egwu na ọkpụnya mụ na ndụ o mesi nwere ọgwụ akpa ego onye nna m ndị njile na-ata na ụlọ nna m nna m ndị uwe nwere ọgwe n'ihe ọ bụ takwụla bụrụ ba anyị ncha na-eme nya bụ ọgbọ ma ọ bụ chinwobe mụọla mme oburu ya na-emụtali chibuka ọ bụla onwe ya n'ọrụ nya mụla tụọ mụọla ma ọ dị n'igbo ọdịgba bugolo egwu na ọkpụnya mụ n'aka mbọsị abụ dị anyị na ụgwọ karịa chibuka nwanne ọkpụnya gwuo ma ewu ndụ nna m anyị kasịa ibe anyị na-eli n'ụwa ọgbawale nwanne m na m ndị n'okwu ekwere okwe n'okwu ebe anyị agwalọ mmanwụ m ekene ego gị n'ebe ị nọ nwanne ya bụ ibe nna agwa ndị m ịba anyị erigbosa ka mụ na ya na-eme ibe bụ ọgba eme kama na-eriwe n'iso na ndị dị egwu mụ bụ nwa be nne tọtara n'ime ụlọ ibe ebe abụọ na ebe ata bụlụ ụzọ pụọ na mụ ọla mme ịmazịkwala ya nna m nna m ndị ka anyị yọba chikwu. Manya bụ o nwere oke nwa dị na mmụọla mme ma anyị ncha na-eme ọgba eme ajụrụ m ọ na-aga osibini ebili amara m ebe ọ nọ kama ibe ndị ikwu onye afa m ọtọbegoliba na ahụ na Anambra ma ọ bụ Peter Ụdala mụtali mmanwụ ọchabiala ụwa nne m afa m mmanwụ ekene gị n'ebe ị nọ ka anyị yọọ dịgo chikwu ka anyị debe ndụ na mụ ya bụrụ onye dị ndụ ukwu echi n'ụwa chekwa iwe o mere kene kene na ikote m eze echi ke emezi obu ọra ka anyị ncha na-eme ọgba eme kota iwe na-ewu owu n'ụwa maka galenwa kama ọrọ chezeke na-akwali nya mba akwa nke meli nwe na wụrọkwa ya mbụ Ọ nara aka iji zụba mmadụ na mmụọ ọba mụrụ m ebe azụta chi dozi ya nwe o gbara jiri amụli ọbụla ọka nwe ya ma o mesịrị bụla onye nwe ọrịrị gị ogbu ọra kere iwe ọ bụ ana m ọ bụ chizu gbara bụ onye nwụla kama ọ bụ onye dị ndụ okwu echi n'ụwa anyị kwazi ya nwa chọzọbe mweze akwazi na akwa nwa nka ji adị ka o jehede ibe n'ugwu na o nwere ibe mma agwa ndị nọ n'ụwa elu n'ebe ọ nọ kemezie dele na ọ bụ n'ibe dị n'elu ụwa nazi ana ndị nna m ka o si sọ chikwu ọ na-ekere na agwụ ana kama n'ọrọ ndị ọkachukwu malika na-agbalị nya bụ ọsọ nwa na mụ mmeji ibe na oliga na-eme nnegwu ibe n'ebe ọ nọ ma ọ bụ chansị ka anyị ncha na-eme ọgba eme na mụ chansị oliga melili m n'ebe anyị nọ kama n'igwu na ihe dị n'ibe ma dị chansị keneli metimeti n'ebe ọ nọ timeti onye ọra ma ọbịa anyị cha na-eme ọgba eme na mmeje ndị ramọbịa ka m nwele na-ata digo ọ bụ mgbada ike ụba akalokwu na mụ ana m egote ezi ube enugu na-abịa maka ụba akalokwu nwe alogwu gbalị moto gbasie nye ike n'ebe ọ nọ ma ọ bụ n'ebe ebe nna ọtụ egwu ọkarịa na-egwatịla anyị ncha na-eme ọgba eme na-egweti ego aka na akpa nwere akpa ego ise nye m n'ebe nje ọ bụ na ndị egwu na-eli ibe n'ụwa kere ibe ọ bụ belu oge o ji karịa iji n'ebe na dị ma anyị ncha na-eme ọgba eme benadị nwa nọ n'ọgwụ ara ịchọ ife ebe agalị ya o tinye aka na akpa nwere akpa egili nye m n'ebe nje ajịlọchi m ya bụrụ anyị ncha na-eme nya bụ ọgba eme ibe m na mụ emere m gana ndị bụrụ dị egwu ka nna anya mere m ka nwoke si nwere bịa ma ọ bụ ka egwu onye ndị na-ata ihe bụ ahụ maka egwu m atọli mebụrụ anyị ncha na-eme ọgba eme alọghị nwanne obu gobula abụ egwu n'ụwa abụsie nye ike nwoke dị gbara ụzọ n'ụtụtụ gba mbọ ọtọ ga-ete m mere anya ụla ọ na ọ bụ ka anyị chọje nwa ụmụrị ka o nwere ilu ebe anyị nọ alọghịdeje dala ọdụ n'ibe imere n'ime ọ bụ ata namdị ọ nara adụ n'ọkwa ndị mmanwụ nwanne m namdị nwata kele mmụọ naanị o buru miliọn n'ọpụta otu ọcha oge ọbata na-eto eto akpọ Nnamdị ọbata ọ na-aradụ nọ narị ya ava maka ọrụ nya mụtali ya n'avọ mgbarike Nnamdị ọ bụ agali na-ewu ibe.